Repent and say your rosary. Repent and say your rosary. Repent and say your rosary before the hammer strikes, everybody. Repent and say your rosary. Repent and say your rosary. Repent and say your rosary before the hammer strikes. Everybody. Repent and say your rosary. Repent and say your rosary. Repent and say your rosary before the hammer strikes. Chegharịa kpebe chaplet, chegharịa kpebe chaplet, chegharịa kpebe chaplet tupu ha makụ mmadụ niile. Chegharịa kpebe chaplet, chegharịa kpebe chaplet, chegharịa kpebe chaplet tupu ha makụọ. Mmadụ niile. Chegharịa kpebe chaplet, chegharịa kpebe chaplet, chegharịa kpebe chaplet tupu ha makụọ. At Fatima in 1917, our Mother Mary told three kids of Fatima, Lucia, Francisco, and Jacinta, to spread the recitation of the Rosary to the whole world for the triumph of her Immaculate Heart and for the conversion of sinners, especially Russia, her land of victory. My brother, repent and say your rosary. My sister, repent and say your rosary. Repent and say your rosary before the hammer strikes. One day I will save the world with rosary and scapular. Repent and say your rosary before the hammer strike. Everybody. Repent and say your rosary. Repent and say your rosary. Repent and say your rosary before the hammer strikes. Everybody. Repent and say your Men and rosary. women. Repent and say your rosary. Everybody. Repent and say your rosary before the hammer strikes. Mmadụ niile. Chegharịa kpebe Mmadụ chaplet. niile. Chegharịa kpebe Ndị nne na chaplet. nna. Chegharịa kpebe chaplet tupu ha makụọ. Mmadụ niile. Chegharịa kpebe Ụmụ chaplet. agbọghọbịa. Chegharịa kpebe chaplet. Ụmụntakịrị. Chegharịa kpebe chaplet tupu ha makụọ. Our mother has been crying, shedding tears of blood, telling us to repent and say our rosary before the hammer strikes. The young, old, and the youth, all nations of the earth, repent and say your rosary before the hammer strikes. Everybody, Repent and say your men and rosary. women, Repent and say your rosary. everybody, Repent and say your rosary before the hammer strikes. everybody, Repent and say your men and rosary. women, Repent and say your rosary. everybody, Repent and say your rosary before the hammer strikes. Mmadụ niile, Chegharịa kpebe mmadụ chaplet. niile, Chegharịa kpebe ndị nne na chaplet. nna. Chegharịa kpebe chaplet tupu ha makụọ. Mmadụ niile. Chegharịa kpebe Ụmụ chaplet. agbọghọbịa. Chegharịa kpebe chaplet. Ụmụntakịrị. Chegharịa kpebe chaplet tupu ha makụọ. Brothers and sisters, who said that rosary is not in the Bible? I want to prove to you all that rosary or chaplet is in the Bible. The rosary is of three segments. The first segment is "Hail Mary, full of grace, the Lord is with thee." This segment was supplied by Abba Father himself through Archangel Gabriel in Luke 1:28. The second segment was supplied by the Holy Spirit in Luke 1:42. When under the possession of the Holy Spirit, Elizabeth vehemently expressed, "Of all women, you are the most blessed, and blessed also is the fruit of thy womb, Jesus." The third segment was supplied by the church, in which Christ is the head of the body, the church, by saying, "Holy Mary, Mother of God, pray for us sinners now at the hour of our death." As the most powerful intercessor under God, Mary is always there to intercede for us until the hour of our death. Ụmụnne m, chaplet bụ mma agha nke eji ememina ekwensu. Ọ bụkwa mkpụrụ mgbọ nke eji agbali ekwensu isi. Ka anyị jisi n'ike kpebe chaplet mgbe niile etu ewu si ata nri. Ave Maria. Repent and say your Men and rosary. Women, Repent and say your rosary. Everybody, Repent and say your rosary before the hammer strikes. Everybody, Repent and say your men and rosary. women, Repent and say your rosary. Everybody, Repent and say your rosary before the hammer strikes. Mmadụ niile, Chegharịa kpebe mmadụ chaplet. niile, Chegharịa kpebe ndị nne na nna, chaplet. Chegharịa kpebe chaplet. chaplet tupu ha makụọ. Mmadụ niile, Chegharịa kpebe okoro na agbọghọbịa, chegharịa kpebe ụmụntakịrị, kpebe chaplet tupu ha makụọ. Are you ready to repent? Yes. Are you ready to repent? Yes. If you are ready to repent, begin to clap your hand, everybody. Repent and say a rosary. Repent and say a rosary. Repent and say a rosary before the hammer strikes. Repent and say a rosary. Repent and say a rosary. Repent and say a rosary before the hammer strikes. Are you ready to repent? Yes. Are you ready to repent? Yes. If you are ready to repent, begin to wave your hand, everybody. Repent and say a rosary. Repent and say a rosary. Repent and say a rosary before the hammer strikes. Repent and say a rosary. Repent and say a rosary. Repent and say a rosary before the hammer strikes. Are you ready to repent? Yes. Are you ready to repent? Yes. If you are ready to repent, begin to raise your hand, everybody. Repent and say a rosary. Repent and say a rosary. Repent and say a rosary before the hammer strikes. Repent and say a rosary. Repent and say a rosary. Repent and say a rosary before the hammer strikes. Unu adịwo njikere? Unu adịwo njikere? Ọ bụ na ịdịwo njikere, kụbaranụ Mary aka o. Mmadụ niile, okoro na agbọghọbịa, ebe chaplet, mmadụ niile, ụmụntakịrị, ndị nne na nna, ee, mmadụ niile, mmadụ niile, okoro na agbọghọbịa, ebe chaplet tupu ha ama, mmadụ niile, ụmụntakịrị, mma ojii na ọcha, bebe chaplet tupu ha ama. During Noah's time, Noah was telling his people to repent, but they didn't listen to him until one day heavy rain brought flood that drowned every living creature. There are many signs in the world today where we are being warned to pick up our rosary and pray harder. Some time ago here in Nigeria, while praying to God before the Eucharistic Jesus about Boko Haram incessant bombings, Bishop Oliver Dushe Dame of Maiduguri Diocese in Borno State was given a sword which turned into a rosary in his hand by our Lord Jesus Christ. On September 10, 2013, a baby boy was born in Lafia with a white rosary and was later baptized by Bishop Matthew Audu of Lafia Diocese. The boy later died. His mother took him again, and on 9 September 2016, she gave birth to a bouncing baby girl with another white rosary. Brethren, may we intensify our recitation of the rosary for divine intervention in the problems of the world. In Jesus' name, amen. Men and women, everybody, everybody, men and women, everybody, mmadụ niile, mmadụ niile, ndị nne na nna, mmadụ niile, okoro na agbọghọbịa, ụmụntakịrị.